Welcome to this YouTube channel, Biafra latest update. Good morning, good afternoon, good evening, depending on where you're watching from. If this is the first time that you're coming across this video or you're stopping by this channel, please enter and grab a seat. In this channel, we do all breaking news concerning Biafrans or any latest updates concerning Biafrans or our leader, Mazi Nnamdi Kanu. I want you to watch this video to the end and write on the comment section what you think about the video. Do well to write your opinion constructively, because in this channel, every opinion do count. So my people, do watch the video to the end, and if you like the video, do share the video to your friends and family. Comment on the comment section, subscribe to this YouTube channel, turn on your post notification so that whenever I upload a video, you'll be among the first to be notified. I will see you in my next video. Let's watch the video together. Ihe mere bụ na m ịma na ndị anyị na ha na-eme ka ife siri ike ha ha eji nwayọọ eso ha maka iwere nwayọọ eso ha ewere ha agbara bọọlụ. So court nyere order, nyere iwu na ụbọchị gara aga, kwuo na anyị nwa ga-eje na-afụzi ya. Ee, ọ gbọrọ ụbọchị ọrụ na n'izu ụka anyị eji afụ ya. And dịka etu akwụkwọ iwu si wee dị, ebe ọ na court nyere iwu, ọ court nyere iwu si kpọrọ ya debe debe n'ụlọ ndị uwe ojii na-ekechi anya. Anụ ofu court ahụ kwasịrị anyị jee na-afụ ya kwa ụbọchị anyị esi na-afụ ya. So ebe ọ na court enyego anyị iwu, nye anyị nhazi n'oge na mgbe anyị eji na-afụ ya, o nwere ihe ya eme na ọbụna obodo isi dị mma, obodo ndị mmadụ na-ege na-asọpụrụ iwu obodo, anyị eji wee were akwụkwọ iwu ahụ wee jekwuo n'efu ya ịfụ onye anyị na-ekpere ikpe fasị anyị na akwụkwọ anyị dewekwa akwụkwọ ọzọ. Ehe, so anyị dekwa akwụkwọ na anyị ederekwa akwụkwọ iche, edezi akwụkwọ iche, wee yọọ ha na anyị chọrọ ịfụ ya nụ, ka ha wee tinye aka na ya akwụkwọ. Onye isi fatizi aka na ya akwụkwọ na anyị adịwazie. So anyị wee fụ na ife abụrụ ife akpalụ ka a na-eme. Ee, na anyị emekwa ogologo okwu na ụka pụta. So anyị wee jekwu na ikpe jegwafa na onye a na ndị akwụna ya afịa. Ee, maka ọ bụrụ ife iwu kwuru ka ha mere. Ee, and o nwere ife akwụkwọ iwu gwara anyị ya eme, ma ọ bụrụ na onye nyere iwu onye nyere iwu, onye nyere iwu, onye ụlọ ikpe nyere iwu ya mee ife merọ. Anyị wee sị na anyị eje ka anyị tinye aka n'akwụkwọ, anyị mere ihe akwụkwọ iwu gwara anyị. Ee, anyị dịkwa ụlọ ikpe mewegasị ife akwụkwọ iwu gwara anyị, were akwụkwọ nye ha igosi na ọ bụ na ha m gaba n'iru, a nwere ka onye isi ha nwere ike akpụrụkwa ejekwa ụlọ mkpọrọ, jee tinye n'ụlọ mkpọrọ, maka ọ dara iwu okwu na ya m ọrụ asọpụrụ akwụkwọ iwu na-akwari ugwu mee ife o kwuru. So mma na ya ife nwere ike iso n'ife metara fa na-arụ fa gbakọrịwezi ana wee mpụta nya kpọwa anyị na-akpọ aghara aghara. Anyị bịa ọga ka anyị bịa wee fụ ya. Ọzọ dịkwa ibe bụ na ịmakwu na ịma na ikwu na ibe, ma ndị be anyị, ma ndị bi na mba, ma ndị bi ebe dị iche iche. Onye ọbụla uche echebego, onye ọbụla na nke a kpọtara ụlọ ikpe a na-ekwezi okwu ife ya na ọ bụrụkwazi ife dị ka a na-akụ aka n'okwute na ọ nwekwara na ọ dị ka m o nwere ife merenụ. Ehe, ee, na akwụkwọ na o nwere ife merenụ, na akwụkwọ na ọ na ha eme n'ife ọjọọ. So anyị wee anyị jebe nya, anyị mazi na m anyị jebe nya, fa nabatara ya ọfụma. Ehe, jebe nya, fa ruo ofe ya, anyị na-akpara nkata ọfụma. O tekwuru nnukwu aka anyị na-akpagasị ife dị iche iche, ma etu esi akwado ma ikpe na ife ndị ọzọ. Ọ bụrụ ife anyị ekwube ebe a, mana nke ka mkpa bụ na anyị fụrụ ya. Ee, anyị jekwara na ama na ha nabatara ya, maka na akwụkwọ iwu si na iwu na fa ya anabata anyị. Ee, na ịhapụ ha etu ha si eme, fasị ude akwụkwọ itinye aka n'akwụkwọ maka ha si eme oge sọrọ ha agwa gị bịa. So ọ nwere ka ọ kacha ofu izu ụka sị gị bịa ka i wee fụ ya. So ọnya ka anyị ji wee wee anyị kelekwa Chineke na anyị fụrụ ya, fụ ọnọdụ ọ nọ ka anyị ji efu ya ụnyaahụ. So anyị na-ekene Chineke kwuo na maka kama na otu aka ojido njọ na adị mma. Ee, mana ife ọzọ dị ka ibe bụ na-agwa ndị be anyị nji ohere na-agwa ndị be anyị bụ na oji onye na ana ji onwe ya. Ee, ka ndị Igbo niile mara ebe ha nọ, ma ndị nọ na mba ofesi, ma ndị nọ na mba be anyị, mana ọkwa Igbo, ọkwa Igbo niile ka a kụrụ ịga debe ofu ebe. Ehe, so na onye ọ na mmadụ ka o si etinye ọnụ n'okwu, ọ na-etinye ọnụ na ya maka ife mere Nnamdị Kanụ mere, ndị mere Nnamdị Kanụ mere Igbo niile, ma ndị nọ na mba, ma ndị nọ n'ọfịa, ma ndị nọ n'ụlọ. Ehe, onye na-ekwupụtara Igbo ka aka ji, and onye aka ji, onye na-ekwu, onye ekwuru Igbo na-agba mbọ ka be anyị, ka ndị be anyị, ka ndụ fa na-ebido mma, ka ife ọma mere ha, ka aka ji. Ife ọpụta kịta bụ na onwe onye ekwuzi. Ehe, ka amakwa na akwa onye niile, ọkwa Igbo niile ka akọrọ ịga debe ofu ebe. Etu ka nkọwa etu a, nkwụ etu a niile, etu a ka onye ọ na-aghọta ka nsikwu ya. Ehe, na onye mara ka o si eme, mara ka o si agba mbọ na-etinye ọnụ n'okwu, tinye ọnụ n'okwu. Ehe, maka na ọdụbende ọdụbende ọkwa nke ndị ofe mmanụ mere ọgbakịrịba ana gbadebe nwanne ha okirikiri ebe ọ nọ, ebe a sị na aka ya eji ekwe na aka ya ejide. Ehe, kịta emego m emego ife a na-eme. Ee, nwaanyị na ya na nwaanyị akwọ nwaanyị, nwaanyị ihe a na-eme m nwaanyị, nwaanyị nwa kwara aza ara nne ka ọgụ na maka esi ekwu ya. So obere oge a akọrọ akụkọ a kọfe nke a gafere, anyị ekwutezi maka ya, maka na ndị be ha pụta kwudebe. So ndị be anyị ya pụtakwa kwudebekwa ya ha, ọ bụrụ nke ị nọ n'ime ụlọ na-ekwu. Daalụ. Nkwado ahụ n'ụlọ ikpe, ọtụtụ mmadụ pụtara bịa kwado Nnamdi Kanu. Mana tupu m jụọ gị ajụjụ ọzọ, Nnamdi Kanu, dịka isi wee kwu na ọ gwara unu ọtụtụ ihe, o jizi ọnụ ya wee kọrọ unu ka ya bụ nwụchi na ihe niile? Ịma na enweghị ọtụtụ akụkọ, achọghị m ịbaba n'akụkọ meburu na mbụ, enweghị ọtụtụ akụkọ etu esi wee nwụchie. Ndị Kenya sị na ndị gọọmenti nke Kenya na-agọ na na aka ha adịghị ya. O jizi ọnụ ya wee kọrọ gị ihe merenụ, etu esi nwụchi ya na etu o si rute ebe ọ nọ ugbu a? Nke bụ eziokwu bụ na achọrọ m ka ndị Igbo niile were ohere a na-ekele Chineke na Nnamdi Kanu dị ndụ, maka na nyanwa na onwe ya na-agwa anyị okwu tata, ọ na-agwa anyị na ọ mara na ọ adị ndụ tata, maka na anyị na ndị Kenya ya nwere ka anyị kwuo, anyị nwere nnukwute ka anyị kwuo nọọ. A sịrị ụbọchị nta chụọ na were nchi, mana ọka Igbo mara na anyị na ndị Kenya nwere ka anyị kwuo. Ihe mere Nnamdi Kanu na Kenya abụrị ha na-akọ akọ. Ehe, maka na ka o si gwa m, ọ sị na ọma na-adị ndụ gwanata ọmọrọ na ha adịtụ nwuchie wee kpụrụ ya kpụjie ebe abụrụ ebe a na-edebe, ebe obere ebe ndị uwe ojii ma ọ bụ ebe ndị na-ekechi anya na ife ndị ọzọ nọ, wee megasị ife dị iche iche, akaje dị iche iche, gosi na anyanwụ anọ mgbu ka a chọrọ igbu ya. Ehe, so o nnukwu ogologo akụkọ m amara na akachọrọ akọcha ebe a. Ehe, and ife na-abụ na dịka etu si kwekwuola m ya mbụ, kwuo ya ọzọ, na n'oke nọ n'ụlọ gwa nke nọ n'ọfịa na azụ dị na ngịga. Ee, ihe na-abụ nkata akpara akpa, o ejisi isi wee kwe ya. Ọ obodo a na ofu ofu ndị pasị na ofu ekpo ekpo niile, obodo a na ndị Kenya kpara nkata niile ahụ na ife ndị ọzọ. So ndị nọdebere okirikiri ngwa, ndị amagasị, ndị aka ha dịgasị n'ife dị ife dị ife ọdanga gasị, ma amakpọ afọ ebe a, maka ọ bụrụ onye ahụ mkpa m kịta. Ee, ife a na-akọ kịta abụrụ onye mkpa m. Ihe m mkpa m na mụ na Nnamdị Kanụ na aka ji rapụrụ ya, onye kpatara anyị na-agba mbọ onye anyị nwere ike. Ee, ma ndị nọ na mba ofesi, ma ndị nọ ebe a, ma akwụkwọ a na-agbagasị ebe dị iche iche, ma ndị a na-agba n'obodo oyibo, ma nke a na-agba na Amerịka, mba Amerịka, ma nke a na-agba na mba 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 em, I kwuru sị na ndị ji ya, ndị DSS, na-ekwu na ha na-enye Nnamdi Kanu nleta anya ahụike, mana ị chere na o kwesịrị ka enyekwuo ya nleta anya ahụike karịa nke ha na-enye ya ugbu a. Ị gwara ha, ha kwetere mgbe ị gwara ha? Ee, ife dị na ya bụ na fa na-eme ka ike fara bụ ndị DSS. Ehe, fa na-enete ya anya, na-eweta ọgwụ, mana anyị achọrọ ka anyị were ọgwụ fa ahụ wee na wee gbaba. Anyị achọrọ ka anyị debe uche anyị n'ọgwụ fa na-enye ọnya, ka anyị jego ụlọ ikpe, akwụkwọ edoro n'ikpe kịta. So wee na-ekwu na anyị chọrọ ka anyị kpọta onye ezigbote dọkịta na-afụ maka arụ isi ike. Ehe, ka ọ bịa nee ya anya, ya bịa nee ya anya. Ehe, one ya anya ife dịgasị iche iche, one ya anya na-arụ ya. Ehe, maka o nwegasịrị ife ndị a ndị DSS enwerọ n'ọgwụ fiber enwerọ. Ehe, o nwere ife enwerọ gasị anyị eji na-efe anya. Oge ụfọdụ ka afa dịka afa na ndị a na-akpọta na-eme try and luck. Ehe, ewelu nke a, ewelu nke a, rie m ego, ewelu nke a nye ka ọ na-aṅụ. So mana anyị chọrọ ka a kpachapụ anya, ne ya anya ọfụma. Ehe, ka adụ sure na ahụ ya niile zuru oke. Ọnya ife anyị na-ekwu, adụ sure na ahụ ya na m ekwu na na m ekwu na ọ gbasara ike, ọ gbasara ike. O nọ na anyị enekwa ya anya, anyị enekwa. Anyị chọrọ onye dọkịta si ebe dị mba ofesi ma ebe dị iche, dọkịta anyị ma ife a na-eme. Ehe, ya bịa ne ya anya, necha ya anya, onye ya m onye nyegasị ya ọgwụ na ife ndị ọzọ. Ehe, ee, so ọnya ka m na-ekwu na anyị eji nke ndị DSS na-enye wee sị na wee tụkwasị ya obi na anyị anyị na-ekwu, anyị dego akwụkwọ n'ụlọ ikpe. Ee, ma na dịka etu ife si kwụ na dọkịta na ụlọ ikpe fụcha ife anyị tigasịrị, ife ndị ọzọ, na ọ ya eneba anya n'anya okwu ya, ọ ya anabata anyị ka anyị kpọta dọkịta jee ne ya anya. Ehe, so ene ya anya ọfụma, e wee na-enye ya ọgwụ maka emeka ya akaja na mba Kenya, emeka ya akanya. Ehe, so bịakwa ebe a, debekwa ebe nọ nna ka ị nọ. Ehe, so ife ndị a bụ ife na-edi ka enebacha anya. Ee, so addition ọ kwụsịrị ike, mana nyanwa na onwe ya obi siri ike, ọra ada mba cha cha cha. Nnamdị Kanu adara mba. Ee, so o ji wee ndị gbasị gwa ndị mmadụ na ọ na-ekene fa, na-ekene ndị dị iche iche ma enyemaka ha na-enye anyị, kọchakwara ka ha si agba mbọ na ndị na-ekpe ekpere. Ee, ma ndị na-ekwu okwu na n'igwe, ma ndị na-agba akwụkwọ n'ụlọ ikpe, ma ndị na-akwụtọ, na-ekwu na ife mere adọrọ mma. Ee, na-agba mbọ ụwa ha gbanye dị na ife mere adọrọ mma, na ọdọ a ka esi eme ihe je na mba mmadụ jee tọrọ mmadụ kpọnata obodo a. Ehe, so n'ọrụ ka esi eme na o nwere akwụkwọ iwu kwuru ka esi eme na ọ bụrụ na onye ọnwa ife omelu. Ehe, so mana ama na m ife na anyị ọ ya adịcha mma. Ehe, ọ ya adịcha mma. So ayọ na ayọ ndị mmadụ na nwere ekwu. N'ọnụ o nwere ihe ọzọ m Na chọrọ asị m na ee ee ee, ihe na-ekwu n'otu aka ọdịdọ ma na-adụ m ọ adụ njọ, ọ adụ mma. Ehe, maka na m ugwu ngwa a sị na m na oke gaba, a sị na ndị be anyị kwu na m ugwu ama afọ ya ara anyị ara anyị irigo arịgo. Ugwu ama style ka nkọwa ka ihe si otu ugwu ama style eji arị ya, ya tricks eji arị ya, ọ na-afịarị ndị gọ. So mma na ife na nwa obere oge ọ akpọtụ ọbịa akpọrọkwa m Nnamdị Kanụ pụta ka m si akpọrọ ya pụta. Ehe. Daalụ. Nnukwute ihe Nnamdi chọrọ ugbu a, nke ndị bekee na-akpọ request, ka gị na ya fụrụ, kedu ihe bukarịcha mkpa ya ugbu a? Ife bụ mkpa ya bụrụ ife mma ife m ekwuwe, ife dị mkpa ya dịgasị dabam dabam, mana ọtụtụ ya mmekwube ya n'ebe a mụ na gị nọ. Ee, maka na ife dị na ee, ife dị na-abụ ife asị dị sub judice, sub judice n'ụlọ iwu omenu nọ ife dị n'ụlọ ikpe ha nwere nke m anyị metụrụ aka gasị aka ebe a. Ee, so ọzọ dịka ibe bụ na obi ya aṅụrị na ndị mmadụ anakpụrụla ha ụla. Ee, na ndị mmadụ na-agbakọ mbọ n'ụzọ a na-agba mbọ n'ụzọ ụzọ pụrụ iche ka ọ pụta. Ee, maka na ife dị mkpa nọ aka ji arapụ ya, o nwere ife mmelụ ọnya, ife dị mkpa aka ji arapụ ya. Ee, maka ọ na aka akara ori arapụ ya. Ihe mere m ji ajụ gị ajụjụ ahụ, ịma na abịakwara nwee akụkọ gbasatara mba Britain itinye aka dịka Nnamdi Kanu bụ onye mba Britain. Ama m ị na-aghọta, enwee mgbe a na-eche na ha ga-azọbanye ụkwụ na okwu anụnwa wee gbapụta onye nke ha. Onye a mee m ji ajụ onwe ka o si kwulite maka ya, maka enyemaka. Na ma ife nke i kwuru kịta maka ndị mba Britain, anyị kwuru maka ya, kwukwa maka ndị ife ndị ọzọ dịgasị iche iche. Ehe. Ee, ịma na m Adama anụzi ife ị na-ekwu. Ewo ewo, ndo. Sorry. Ee, nsogbu adịrọ, ọ ya bụ network. Ọ ndị na-akpọrọ afọ. Ee, so ụzọ amara akpọ ogene onye agba onye gba anya n'ọdụ. Anyị ma na ndị Britain, mba Britain bụ ọ bụ onye ndị ọ bụ nwa ha, ndị ọ bụ nwa ha, ife ndị ọzọ onye be ha. Ee, n'ụzọ ụzọ oyibo si kwu ya n'ọrụ dị national ka ọ bụ. So na ha nwere ife dịgasị iche iche ha na obodo a na-eme na mkpụrụ mkpụrụ, ma ife na-erite n'aka obodo a ha ya eme ka asị na fa na-etinye ije ha. N'ebe ife anyị na-eme, ife gbasara ọnọdụ nwa ahụ nwoke bụ Nnamdi Kanu, ka ha na-eje ije aghụghọ. Ehe, mana ị ma na ndị mba ofesi adọrọ ka ndị be anyị, maka na ndị mba ofesi, onye mee nke adọrọ mgbe kpọrọ ya jewe ụlọ ikpe. Ee, ije ebe anyị gwa ya na nwa ha ya echi na ọ ya eme nke a, nke a ka ọ ya eme, mee nke ọzọ na ife ụlọ ikpe kwuru ọ ya eme. So ife niile a na-eme na mba Britain kịta, akpụrụgo ha jewe ụlọ ikpe kịta, ka agwa fa na ife ha agwa ha na ife a bụ the obligation, ife a ife kwesịrị na fa ya eme na fa ya eme. Ee, ọnọkọ ọ like obodo a nwere ebe a bụrụ ebe e nwere na akwụkwọ iwu a na-atụkwasị akwụkwọ iwu obi. Mmadụ nwere ike ịpụta kịta mee ife sọrọ ya na pụọla onwe ya, gwa na ọnya bụ nọọfa na-achị enwekasị n'osu ugwu awụsa. Ee, dị nke a nwere license mee ife sọrọ fa, mana ebe a nwere ndị pụta kpọ mmadụ iyi, enwude okpuru jee na ikpe getụọ nga onye sịrị mmadụ na onye ahụ bụ anụmanụ ma onye ahụ nke a. So mana so ebe a bụrụ ebe akwụkwọ iwu na-alụ ọrụ etu a unu si chekwa anya maka onye na-agụ maka o si aga. So ebe a, ebe ndị nwere capacity, ndị nwe ndị nwe obodo a, ha ndị ahụ ka akwụkwọ iwu na-alụ ọrụ. Mana once ọ gafere obodo ahụ gbadata side ụzọ be anyị, ụzọ enu Igbo agwa unu na anyị ncha bụ ndị na anyị ndị na anyị ndị bịara abịa amadị ebe na-eche. So na mba ofesi, mba Britain na-akpụgo ha jewe ụlọ ikpe ka agwa ife anyị eme maka afa na-agha agha. Agwara m fa n'aka fa dị n'aka ife ji ihe na-eme Nnamdi Kanu. Ee, mana ee, ama na oge atụrụ anya ụnụ adakwa na ife a dị eme n'ụlọ ikpe, ọkwụ n'ụlọ ikpe a, ebe ụlọ ikpe a, ebe ike anyị dụ, anyị ama nnụ ọgụ, anyị ama mgba mgba. Ehe, mana ama na like nke a ndị ọcha, nke a dịka bata nke a ndị ọcha na-enye aka na-ajụkwa, na-ajụ asị, particularly ndị mba Amerịka na-ajụ asị na ife ndị ọzọ, kedu ife na-eme taa, ka ihe mere ụnyaahụ, kedu ka Nnamdi Kanu dụ. Ee, so obodo anyị anị ya ha anyị anị ya n'ike n'ike, maka ama na fa ama na ndị mba ofesi ya eme etu esi wefịa anya ọbụla arụ. Ee, ọ bụ na ịjụ na ihe eme ife akwụkwọ iwu kwuru, ma ọ na ihe ahapụ ya dịka etu akwụkwọ si gị gbakwa oke megide nakwa ego ị na-anara, maka ma ndị na-eji agba mbibi ka eje gbarakwa mbibi ka afọ ma ife ndị ọzọ a na-atụkwasị anya, a na-atụkwasị obi n'aka bara ha abịa jekwa nara ọzọ. And ekwetara ama na ọrụ a na-alụ ebe a na-aga n'iru. Ha maka ihe na-ege ntị nna, o nwere ụgbọelu na-eji agbawusi ndị mmadụ ekwu na anyị bunatazi obodo ha ife na ọrụ a na-alụ alụ, ife na ife ụlọ ikpe ahụ, ikpe ike dị n'ụlọ ikpe na-eme. Etu akụ esikwara ife ndị ọzọ, ma ije gba mbibi, ijere gba mbibi, agwa ahụ na ya na ọsọ ijere na ndị mba ọzọ, agwa na ya na ego anyị ga-eji anakọta ije iji eme ndị Igbo ife ọjọọ na ya anazi ya. So ha nwere ụzọ dị iche iche anyị si ma ndị anyị ekwu na ha ejezi obodo oyibo chacha ngwuru, ndị a na-acompile afa ha kwu na ha ebezi. Ee, ndị na-eme anyị ife ọjọọ. So ife na bụ ife na-aga n'iru kịta. Ee, arapụ na arapụ Nnamdị Kanụ, fa ya na-ata afụ ya wolu mgbe arapụrụ ya. Ee, na ama na ezumike ya adịrọ maka na ee, nwata jụ na nwa ya amalahụ ụla, mana na nne ya amalahụ ụla, mana ọ alara ụla. Ee, so ndị mba ofesi na-enye aka n'ụzọ pụrụ iche, mana fa na-enye aka na enyemaka ha, anyị na-afụ ya n'ụzọ pụrụ iche. So ama na enwere ike na ama na-afụ ya, ma ọ na-aga n'ikuku, ife na-aga n'ikuku ka nkụ. Ebe a na-agbachigasị ụzọ kịta, ebe a na-agbachigasị ụzọ kịta, ebe mara gị na ụzọ ego ma ndị na-eje ebe a na-eje anara ọgwụ ha, ebe ndị na-agbachibe gị obodo oyibo. So ụmụ onye akpọrọ ije ka ọ nara ọgwụ asị arachighị azụ chebe ebe m na-eje egbusi mmadụ ka ndị ṅụwa ọgwụ unu. So ọ bụrụ ihe dị ka dara nwanne m dara ada chi ngozi ego. N'oge ehihie ọrụ gị ndị mara, biko zakwuo m nke a. Ndị IPOB si na ọ bụrụ na akpọpụtara Nnamdi Kanu, na a ga-enwe ihe a kpọrọ sit at home bido n'Ọgọst 9th, na ha na-enye gọọmenti Naijiria ruo Ọgọst 8. Ọ bụrụ na ha emegharị ahụ Ọgọst 9th, a ga-enwe sit at home. Kedu ihe ị nwere ikwu maka nke ọ ka ga-aga n'ihu otu a afụgoro Nnamdi Kanu, ifugoro Nnamdi? Ịmara ụlọ ya ndị IPOB ka mba bụrụ onye IPOB. Ịmara ụlọ ya ka lọya ndị IPOB ka mba na abụrụ onye IPOB. Ehe, na dịka etu isi kwu ya, ama na enewe ya anya, ama na nwere ike mgbe ga emechi ekwu m ofu okwu na ya ọ na-ayọ biko, ma ọ na-ama ka anyị si mee. Ee, ma ihe ma ọ na ife a na-ekwu, ife ha sụbụzọ ikwu. Ehe, maka na mmadụ anyị jekpụrụ onye aka edo ka edebe n'ụlọ ikpe, ee, na-akọ na-akọ akọ akọrọgbọ gị na akọrọgbọ gị na akọrọ edebe n'ụlọ nga. Ee, ọ na-etu a ka esi akpụrụ ndị Hausa aka akpụchago ha ncha niile edebe n'ụlọ nga. Ọrụ ebe a ka okwu n'ụka dị, ebe a ka ha na-egbusi mmadụ n'ebe ndị ọzọ. Nwere onye a kpụrụ n'ime ha je, mana ya afụcha ndị bụ egbe kolo egbe n'onu na-agwa governor kwụ ọtọ na ndị polisi, nnukwu ndị polisi, gwafa na mfa na-ekwube eme n'obodo a na mmadụ agbagha agbagha. Ee, na fa ya ejere weta ego na-enyefa governor wepụtara na n'ọnụ n'onyonyo wee gwa ndị obodo na sị ya na ndị na ndị IPOB na-ekwe nwere onwe ha na ọfa na-achọ na ọfa ka a egbusisi na fa na-eme ife ọjọọ, mana ndị a na-eji atọrọ ndị mmadụ na-atụ n'ọfịa na ndị ahụ nọ business ka fa na-eme na-atọrọ enyefe ego arapụ, mana ndị a na-eme ife ọjọọ na fa anya nwere ife ọjọọ fa na-eme. Governor kwuru ya na Governor El-Rufai kwuru ya, ọ dị na record ihe afụkwu ya ebe ahụ. So Na ọ ya edego n'ugwu Awụsa gbuchaa afa, kpụkọrọ ndị be ha na-eme ife ọjọọ ma ndị ọzọ tụọ nga wee kwuo ekwu Nnamdị, mana nsogbu adịrọ. Ama na m anyị enebachi ihe na anya, ama na emechaa anyị enebachi ya anya. Ehe, maka na ya eti nwata ife sị ya ebe n'akwa ọkwa ya. Ehe, ya eti nwata ife ya ebe n'akwa, a na-ebe akwa na-agagharị. Ehe, so once ọ bụla nọ ife m ife ife na ga etu okwu mmadụ isi mmadụ ya na anọ n'ụlọ na ruo uju na onye isi fa nọ n'ụlọ mkpọrọ bụ ife ọ ekwu okwuru, mana nsogbu adịrọ, anyị na-ekwe anya. Daalụ, eh? Chingozie. Ikpe unu wepụrụ na African Union Human Rights angle ha, kedu ka okwu ahụ si wee kwuru ugbu a, AU? Fa anabatago onye okwu mbụ, ndị African Union Court anabatago ya. Ehe, fedego akwụkwọ ya, anabatago ya. Ehe, so ana ama ịma nke a nabatara ya wee were nye ndị obodo a. Ehe, ile ndị obodo a agụba ewe ha dee ife akwụkwọ n'ịza ife edere ebe ahụ, maka ma ọ bụrụ sọ ndị mba, ndị obodo a ka a gbara akwụkwọ, agbakwara ndị mba Kenya akwụkwọ na ya. Ee, so enyichagoba akwụkwọ ka ha edebezi ife m merụnụ. Ehe, so Kenya na-agụ agụ, ama na agwa ha, ama na evidence ife anyị ji n'aka wee na-ekwu okwu kịta, ha agọrarụzi agọrarụ. Maka o nwere ife anyị nwetachagoro mama mkpọ afọ ebe a kịta na Kenya ahụ. So igosi na nọ na Kenya ka a nọ wee tọrọ ya, ịma na ntọrọ ka a tọrọ ya, ntọ ka a tọrọ ya. Ee, so na igosi na Kenya ka a nọ tọrọ ya, a na Kenya ahụ n'onwe ha bụ ndị kpara nkata ahụ maka ịtọrọ ya, nọ fa kpara nkata ọrụ ife ama ọrụ ife mere, ọrụ ife mere na agụdo agụdo agụdoro agụdo ọfụma. Ọ ya nkata akpachara kpechie wee na-eche ka a tọrọ ya ebe a, tọrụzie ebe a. So na akwụkwọ niile adịgo n'ụlọ ikpe. Ee, na ọfa mazie nke a na-agụ agụ, fapụta bụ ụzọ gụba agụba ha gọzie kịta, ha bịa gụkwazie gwa ndị African Union ife a na-ede ebe a na ọrụ eziokwu. So ama na oge atụrụ anya em akwụkwọ unu ka esi eje ife ndị ọzọ. Ehe, ọ bụrụ ife dị na ya. Daalụ nwanne m, Chingozie. Oge. Onye unu akawakwa ọzọ dị ka ibe unu akawakwa ife ndụmọdụ m na-enye unu ndị BBC, maka ndị be ha obi adịrị ha mma etu m si ya eneghara eneghara ife gbasara fa anya. Ehe, adị m Chineke na ihe a bụ live television ka unu na-eneba anya n'ife ha na-ekwu na report ya ọfụma. Mba, fa na-ebu anyị Ọ ọcha ebubo na ọjọọ. N'ikwu eziokwu, fa na-ebu anyị ebubo ọjọọ maka na na ọ eme ha ọfụma ihe ọ Mba. maka ihe anyị na-ekwukịta ije na my page fụ ka ndị mmadụ na-abara m mba Ee, mana otu ma ịma na-ayọ nsị m ọga m ma gbaza ndị okwu na ndị ahụ ndị na ndị a kpọrọ anyị asị. Mba. So ihe agwa Mba. ndị otu unu ka ha chegharịa doo. Ehe, maka eme Ma okwu otu anụ ọkaiwu maazị bayasị m, maazị bayasị kwa mmegizi na-agwa ha okwu mụ hapụ ha ma atụpụtụkwara ha ọnụ. Mana ka ọ sitadụ mma na ọ dịbara gboo o nne. Enwere onye jụrụ ofu ajụjụ. Onye ahụ sị, ee, kedu ka isi wee mara na a tọrọ Nnamdi Kanu? Ajụjụ abata kịta, ama mgbe ị chọrọ ịza ajụjụ ahụ na ndị isi wee mara na a tọrọ ya. Ọ na-ajụ nke asị ma m na-atọ ya ọma na njefu Nnamdi Kanu. Ihe ọ pụtara na onye ara ọrụ eso akụkọ anyị na-akọ, ọrụ eso akụkọ anyị na-akọ. Nnamdi Kanu kọrọ anyị ka esi tọrọ ya nọ ọrịa. Ehe, oge tupu mfụ ya, agwa m ndị mmadụ nọ mgbe m fụrụ ya ka mma maka ka ha akọrọ anyị ka esi wee tọrọ ya, ka ọ gaghị akọrọ anyị ihe mere na amara ihe mere anyị jee kọrọ ya ihe mere na I'm not very clear, not very clear. Ọ dị anya doro ya ọrụ na nwere ife ọrụ nọ nwere ife na-eme na ọ mara ebe ọ maka ọ kọrọ ka ife na-esi wee du ebe atọ gị n'airport, ebe atọ gị eke ya agbụkpụrụ ya wee si n'airport pụọ gbaa egbe n'elu kụwa ya isi egbe na ife ndị ọzọ. Ee, so onye na onye ife mere na-akọrọ anyị ka o si mee. Onye na-ajụ m ka m si malụ ka esi tọrọ ya, ka ọzọ chọ ka m gwa ya, ọ chọ ka m gwa ya na n'ụlọ na ha je kpụrụ ya na ha je kpụrụ ya n'airport, kpụrụ ya na hotel na-enye enye na five star hotel nọ ka esi tọrọ ya. So that's what happened. So atọ ji atọ kọrọ ka esi tọrọ ya na airport, tọrụzie ya, kpọnatakwa obodo a. Emerụcha ya arụ, emerụchara arụ na Kenya, ife ndị ọzọ emerụchara arụ na mba Kenya, emechara arụ n'ebe ahụ. So before akpọrọ ya batazie obodo, agwazie kpọrụzie ya bata obodo a. So nọ ntọcha ntọka atọji ya. Ndewo. Ịma na o nwee ihe Daalụ. Kwuburu mbụ nsị na ndị mmadụ ga na-ekwu ọtụtụ ihe, mana gị nwa na onwe gị ịfụgo ka anyị si eme akụkọ anyị. Ọ bụrụ na akụkọ pụta, anyị akpọta ndị niile dị involved, including IPOB. Anyị ga-ege IPOB, gee onye ọbụla ntị, wepụta ya. Ọ ihe bụ ọrụ anyị. Ọrụ anyị bụ nta akụkọ. Ama m na-aghọta. So na ndị mmadụ ga na-ede ka fa si wee ghọta. Ọ bụrụ okwu niile ka mmadụ ya ewelụ ọ inyocha onye ahụ. Mana ihe ụmụazị be anyị na-ekwu, ihe ụmụazị be anyị na-ekwu n'ụlọ ya afụcha eziokwu na-ekpudo anyị aka n'iru na ya ekwu ya. Mba o. Ụnụ afụta ya ka a adịghị na-akpọ otu ahụ. ndị mmadụ na a na-asị na ọ na-asị na ala eji na-asị na ala Ya eji adịghị na otu klaasị ahụ. Anyị like kwụ oge o nwere onye n'eziokwu, anyị o kwụ nwere na-akọ na n'eziokwu ndị ka anyị ga na-ekwu. Anyị kwụ n'eziokwu. Mana ị ma na eziokwu na-agba ụfọdụ agba, ama m ịghọta. O nwere ndị ya bụ ikwu eziokwu webe ha iwe, mana ọrụ anyị abụghị ị na-ekwuru sọsọ ofu ebe. Anyị bụ ndị nta akụkọ, so anyị na-ekwu onye ọbụla pụta ọchịpụta nke ya, anyị akọọ ya dịka akụkọ. Onye ama eji kpọọ anyị nta akụkọ, nwa onye anyị dinyere, anyị adịghị onye dinye ọrụ otu a maọbụ otu a. Otu ọbụla pụta, anyị nyere gị ohere ugbu a, anyị na gị kpaa nkata ka o si gị n'ọnụ, ka ọha na eze gee gị ntị. Ọrụ anyị ka ya ahụ bụ. Okay. Amakwa na etu a sikwu na-enyere ntị ọfụma na enwere nwere nke a wepụrụ ewepụ, ma a sị na ọ na-ewepụ ihe mmadụ na-ekwu, mụ na-ewepụ nke a, sị na nke a dabara, wepụ ya, na-ete ya mmanụ, wepụta onye ndị mmadụ na-ekwu ka m na-agwa. Na-ege ntị, ha anụgo ihe niile i kwuru. Ehe. Nke anụnwa So ka na ị akọwa na-ekwu na-ege ka ọ na-apụ. Ka ị na-ekwu ka ụwa na-akọwa na-ege. Maka ana m akọwa na-akọwara ụmụazị be anyị na ndị BBC echenjibego. Ehe, so ka unu ghara ime ka ndị mba UK na Anyị mba si UK agbanwe na chere o, ị sị na ya agbanwewego, so ka anyị si emebu, kedu ihe anyị kedu ebe anyị si wee gbanwegide gbanwete, ama m. Nkọwa mbido kọwa aka unu kịta, mbido kọwa aka unu kịta ya, mana program anyị end now, so ọ ka m ụbọchị anyị nwere efe akọlụ m ihe unu na-eme. Unu mere ncha, so mgbe unu mere unu anyị ekwucha ọfụma, mana ka m kweta na unu ekwu ego ọfụma kịta. Ụbọchị nsogbu nta ka anyị adịrọ. chụọ na owere nchi. Ụbọchị nta ka chụọ were nchi. Ngwa ata ata adọrọ maka enwewe emewe na anyị ụbọchị anyị atọ ya ngwa atọ ya ọfụma. Ọnyanụ. Ka m gwa unu ka m mana ka m tụ unu mana njọ unu n'iru na nna akawara atụọ mmadụ njọ n'iru, atụọ m unu njọ n'iru ka unu na-eme dee o he. Daa, Chukwu gọzie unu. Sị anyị ọ dịghọ mma, anyị sakwara gị, sị gị nna anyị na-egere onye ọbụla ntị. Ehe. Ma agba nkịtị, ụbọchị ma agwa unu, ụbọchị ma atụ unu njọ n'iru na ya na ya asawo ụbọchị a kịta arụ maka tata, ụbọchị ma atụ unu njọ na ama asawo ya. Anyị eji ofe anyị na-ekene gị otu isi wee wepụta ohere ka Daalụ anyị nne. na-akpa na-eyi. Daalụ nne, daalụ. Chineke gọzie gị. Gwa anyị ka ihe si Daalụ. ịnụgo. Daalụ, daalụ. Ngwanụ. Daalụ Ndị nne. Igbo. Chingọzie o, Chingọzie unu. Daalụ rinne. Ngwanụ. Unu anụ.